ụmụnne m ndị Igbo o nwere video iPhone na-trend online ebe ụmụ anyị niile na-ebe a na-ebe akwa ma ndị anọ na ebe a ha na-ebe akwa. So mgbe m fụrụ this video online o wutere m na mkpolo, yes mkpolo, o wutere m nso ka m bịa jụọ mara ife na-eme. Let me come and know exactly what is happening. So akpọrọ m for right now ka ha kwuo, ka ha gwa ndị Igbo ife mere ha ji ebe akwa ahụ, because o nwere onye fụrụ that video online ọ gala ewute. So kind of from them, I mala exactly what happened. I found Mrs. Iferinwa Alugo from Ebonyi State, na Ohoshagba. Now I can say now, not about tab now. 2012, Kadmu Biagora and Oba, even a Ponkoro. So since I have, and when Mures, or not 2018, got an Ankoro, I can't say about an Ankoro. Since I had made Zik, I don't know to seek, I don't made my autumn, no, 9 Niki. Every day na baby na junction ke kasi bireba dum binitrent mo binitrent dum meji hogu oji hego ko ko bireba na iba no kari nwoke aka na na pia ya dum sike ya mezi ke me nekura tin ondu nkoro oba youth nkoro na dum nwe hioma ma na onye aba nwa abakaleke no nwe ommenwu mmeze bute so sisi oga mo po mo achiro bi n'aka mo so ya bata nji aka ebe kwasa ya na agboso nkoro na ma mo sa aka bia burie nso ya ko ji hapuzu no maza na onwe ye na-eme ye nere black market onwe ego ndị na ya ha pụta m ndị ọba youth na 220 ka abịa bụrụ 25 liters selu m na amtaka anyị mego bụrụ apụ asa aka ego asị na nkwu kịta mgbachi m ntị ha rie ego m rie selu m mgbe ata ma agụna nwe nke fere anya na-adagharịkwa ka nwa aba na-adagharị since ahụ m nwa ike egwu m mana nke na-agwa m na uruzi na ebe last 3 years asị ya akwụkwa 400,000 dum na agbara nke a biri kwụ ụgwọ kwụọ nke ahụ 400,000 na ka ego ife ọhụụ nanya ego ri ego na eziri ezi. Okay, na ahụ na ego ri ego. Ke ka nwa ba ga-ezbia guta na mkporo biri. Oga m kwa gbada nka bịa biri ụgwọ ọkwụkwọ nke ahụ. Mana nke na sekretary na ya sị na anyị ga-akwụ 2.9 million. Oga m enwe ho ya, m nwe ji ho ya. 2.9 million. Yes. Oga m eji ho, m nwe ji ho. Oga m enwe ho nwanne gị asị na ewere. M nwe ho. Ike egwu m. So ha every day ada kwatu office m. Oga m chiru shop ha kwatu shop ya sị ka ọ na reba. Nka ha dị. I never know you go one year every day. Man, I can't go to the room on Tuesday this week. No, no. I can't get to come in the black market. I can't get to know that I go in your have near fell. One time fell. One time fell. 1,000 to get a rap them. I fell out of Hasa, me pay get. Get that diggy. Daddy now, no, by you to that pocket. Oh, look at them. Who knows this school won't get 5 years. How can I go? I took a putter. I had home since over 2 weeks now. I'm no good and drip. What can you put us so much get that done? Or forgot how that is. Has some that not because Korea. Instead, could be a snamaka. I couldn't look at that pump up. I saw on the had home none around none. Then I had home. Has nothing to say that in my defense that done. Has Hannah told you now. Mom go to chew at you as mom nobody's us. Like I said, when somebody says you could want to do that in a motor. You may have Yaga. Look at that bomb, back up, but what I can but I'm a honor. Since I uncle, I could the phone. Switch off or not reachable. You can use them. But I got a position in over. As some damage to show up when I cook time rest. I go to one not chance. Since I know when you do Robert and Nagwagi. And then the black market, I can see you moving since over 1 week. I had home. We can do, we can issue more than the shitty. The Mabata, you can hear a moment and walk it out. Become better. Because no Anamaku, Bicon, Anamangu, get up, for sister, Nana. I would be to go over as I can moon. As Nana don't by you. Nana, you can have a junction. And I would get get to move. So, Kilmas, Kevin Hano, was like you Nachonaya, on the business, but I'm not going to Hanama Mazobi. After somebody get that do not, I could go that young. I couldn't go to Guani. I require. I go for like body go. And where's the mango? I don't know. So sorry. Even what happened because we don't know for online. So know that I will come and know exactly because I couldn't be another than not on not for a solution. I was not sure what is happening. Oh, I get that video.
nwere obi mmadụ. In fact, onye ha ga-ebe akwa. That's why I say let me come. So now I know I say video now. Oge nkwa ndị Igbo. Ụmụnne anyị ndị Igbo ga-eche n'okwu a. So unu ebezina akwa unu ezinu ụjọ. Ọhaneze ndị Igbo ana m ekene n'oge awa. Wee na-asị biko ihe na-eme na ọba aha m bụ Chinyere Kanụ. Onye arọ ndị Izọgụ ka mbụ. Ya wee ba nnọ kịta obi agbawana m. Akwụrụ m ọtọ na-ahụ ọnwụ m anya ebe a nọ na. N'ebe m bi n'ọba which is Mkporo village a na-akpọ Mkporo ka m nọ na 2 plot ntatara afụfụ jewelries ka m na-ere ahịa mbugharị ka m na-ere from this office to this office ntagide afụfụ since 2012 wee tata ana this 2 plot ka ndị ọba mere gịnị gbuwa ana were ofu ree chi ụtụtụ fọ mụ na ụmụ m anọrọ m na nke m bi wee na-ene ana m anya ka mmadụ bịara mee gịnị na-arụ ụlọ na ya di manụ na eletrika na-arụ ụlọ nwa m nwoke wee sị ya na ana aba na nna ya o wee sị na m ọ ga-akpọrọ ya polisi na-arụ ụlọ ahụ ruo tata arụchagokwa ụlọ di m na-ebe ifu di m buru ibu di m kwụrụta ahụ mụ na ụmụ m onye ọ na-ata ahụ na-ebe mgbe na-asị n'ime ekwe akpọkọrọkwa di m kpọrọ ya megide na nwa Abuja na-etret this man ọ bụ na ha emegidegwu ya ka ọ sọrọ this man BP nwoke a na-aya BP 5-6 days na nkịta akpụ ya n'Abuja nwoke aṅụbeghị drugs BP drugs nekwenụ m ka ndị ọhaneze ndị Igbo nyere m aka anọkwara m na mmiri ncha abụ ama anya ihe erigokwa m ebegbukwa m onwe m na-akwa nkwekịta ndị rere ana ọba yutu rere ana ụmụ eze bute ana m anyọkwa unu dododo ka nna ya unu ụmụ na this man ehopụghị na nwụọ na ana unu na-eka ya enyi m amabukwa m na anọ ndị Izọgụ. This is point. If I die because of this land, again na that remaining small plot ọ hapụ biko ka nna ayọkwa unu nyere unu m aka ọhaneze ndị Igbo ana m anwụkwa anwụ ihe erikwa ana m ka ka afụ ntarụ na ụwa m niile dị oleted m nwere agbawa m aka nara m ya ụnụ ọsị ka m nwụọ nyerekwenụ m aka ebe gbugokwe m onwe m na akwa egbugokwe m arịrị egbugokwe m nekwenụ m this man ụnụ eletrikal gwa na ya hụrụ unu nye m ana m onye m ana ndị ọba hakwa m aka ọba yutu ụmụ eze bute hakwa na m aka onwekwa ihe mmere unu enwekwa ihe mmere unu. Wait, let me ask you. Unu gụrụ ana nke mbụ unu gụrụ ya? Anyị gụrụ ana na 2012. 12? Yes. Nke mbụ develop ya? Mgbe anyị develop ana mgbe anyị kwatara ebe ahụ anyị kwatara ebe ahụ dị ihe anyị bigoro ebe ahụ now is 5 years. Anyị bigoro ebe ahụ. Okay, unu akwụrụ ụgwọ gosi na unu ga-akwụ? Anyị kwụrụ ụgwọ go ya ana ahụ nwere akwụkwọ. Ọ dị 2 plot o nwere A and B. Anyị rụrụ A B ka erere. Okay, mana ka ndị ụlọ ezi dana now. Ndị rere ewu ndị ọba youth. Hallelujah. The reason ha ji wele the reason ha ji were ana na ha sị na gịnị na anyị ga-akwụgasị ụgwọ ọzọ. Okay, unu ga-akwụkwọ ụgwọ again. Na anyị ga-akwụgasịkwa anọda ụgwọ na-enu m na motorcycle ụmụ m niile ndị kwado nweta admission na basket ejiro m ego ndị akwụkwọ 400,000 asịkwa 2.9. Okay, wait, let me understand. Unu akwụgo 400,000 before? Asịkwa na anyị akwụ 2.9 enwezikwa m ya. And enweziri ya? Enwere m ego ahụ abịagbuwa ere ya kwe ma gbagha maka rie ana I plead them ba akwa nọrọ na ya kpọrọ di m na Abuja. And di unu na Abuja? Di m nọ na Abuja nke esi were buru di m nke esi were buru na anyị nọ aka ọka gba ọ na ga-eti ha kwaga ya buru karat wee gba dis man nwayọrọ buru ya pụwa ụmụ m ndị obere na-ebe daadị ha ruo taata ụmụ m ahụ be nwa m nke obere ezuru oshi even oyibo tas and singlet ha kpọrọ ya nwa m nke obere ka na-ebe akwa ruo taa isi enyi ọ dị eri maka ya na daadị ya dị closer nene ma amazi m ana m asazi aka ume adịghịzi m ama m ihe m na-eme kedu ihe m na-eme emego m arụ na nsị arụ ndị Izọgụ bagoro ala n'obodo a. So ihe mere ha ji wee lee ana ahụ bụ na ha sọrọ m ga-egogharịkwa na again unu egochaga na kwụọ ụgwọ ana ịsọrọ nwa mgbe unu kwụ 400,000 fasịkwa na unu ga-akwụ 2.9 million ọnwụ na-ejiri ego abịazie bịa lesi ya na wele ke ya na lesi ya. Afọ m bụ Blessing Nwite abụ m onye Ọhafịa Agba Ebonyi steeti. Ihe butere m ebe a n'ụtụtụ a bụ afọ anyị na-ata n'ala ọba. So mụ nwa otu a m nọ kịta ọ bụ na ịbịa na be m kịta ifu na ibi na empty place mana agbara ya fence. One morning m na-abata so ka m si ahịa na-abata ọ bụrụ na akụwago obe m kụwasịa ya fonye na wa foundation na-ajụ kedu ihe bụ problem o wee si na a ga-ere half wee nọọ ofu ebe pere mpe ka anyị ga-ebi na anyị ga-akwụwasị ụgwọ ọzọ anyị egola that place 3 times. 3 times? 3 times. So ihe a ka ha na-eme anyị na-agba ọsọ since ụtụtụ ụbọchị ya ga-apụta tie mmadụ ihe mgbasị m ga-achụrụ ụmụ m nawa gbafuo gbaji awada na nke nwanne m nwaanyị otu a ka anyị na-agbagharị since ha dekwe anyị ṅụọ mmiri tọba iko
so na afụfụ nke anyị na-ata adịgo too much since 2015 anyị goro the place mgbe anyị na-arụ ya onwekwa ihe ọbụla n'ọkịta ka ha si na akwụchago m ụgwọ niile m kwesịrị ịkwụ rụọ ọrụ ebe ahụ ha ekwughị okwu ọ bụrụ kịta ka ha mata na anyị gori na ya ego ha ya ego sa na-akpọ anyị ma ndị ori ma ihe niile ha si na ya egori ya ego na anyị zutere ya na-ezute anyị kwụrụ ụgwọ ana akwụkwọ dị gbuo ewu ana mee ihe niile a na-eme n'ana so ike agwụgo m nwa bụ nwa nke mmadụ amaghịzi what to do n'ụtụtụ Tuesday ka di m arụ adịghị ya for long so nsi akwado ka anyị jewe hospital wite akpa o bu n'aka zibo m na-apụta n'iro fụ ndị nọ n'iro enwere ihe mma ha bịa si otu a wee gụgbadi m n'ukwu na-eti mkpu na-asị ya na ahụ adịghịkwa ha wee bụrụ okwute mbụ nke nnukwu ka ọ maa mụ so mụnwa wee ji wee tinye di m aka n'ukwu na-adọgha mụnwa daa na ebe a na-eti mkpu ha kwara mụnwa kwakpo n'ime moto na-eti mkpu na-asị gịnị ka m mere gwarụnụ m ihe m mere ha kwara di m kwakpo n'ime moto ma fon ojiro mụnwa ji fon ya ma nri oriro so biko merenụ m ebezi ihe m na-anụzi bụ from police station to Abuja. Okay, let me ask you a question. How many plots couldn't go to that place? Ihe dị bụ one and yes, one and a half plots. Yes. Okay, now kedu nke ha lele? Ha wa ka kere ibuo. Ha kere ibuo. Sị na ha ga-ele ofu. Mana emesi ha herezi nke ahụ. Ifuru ya. So mana anyị na-ebe ahụ otu ahụ dị open na ọka dịkwa open. Ọka dị open now. And ọnụ nwa ga-aba nwa ebe now because of the problem. Because of the problem. They want to say it. And ha chọrọ ile because of asụkọ nkwụkwọ ụgwọ again. Yes sir. Ha chọrọ ile because of na asa anyị kwụ ụgwọ. Ọ ya ka maka ya ka ha ji eti. Even ha fụ anyị n'ụzọ ha ga-eti m. Ha fụ m n'ụzọ ha ga-eti m ihe. My name is Atama Abigail. So they took my husband because my husband is against injustice. He's fighting against injustice, that things that are happening in our area. So that is why they took him among those people. So I don't know. Since Tuesday, I've not seen my husband. Please, my children have been asking me, where's their daddy? Where's their daddy? I don't even know what to tell them again. Please, you people should release my husband for me. I beg. He's all I have now. Please. Because he's fighting against the bad things that they are doing there. That's why they took him along. Please, you people should release him. Is it bad again to fight against injustice? Is it not injustice that is it not what is right that he's supposed to fight against? Is it good for him to fight against what is right? Please, you people should release him for me. I beg. I'm from Enugu State. Enugu State? Yes. Okay, you're from Enugu State? Yes, I'm from Enugu State. Okay, unless your husband can go to Abuja? Yes. Because of your husband, He's see what those people they do. Yes. You know support them. You know support then carry them. Yes. Go to Abuja. Yes. Okay, no problem. What people ekene m ọnụ Igbo ndị nwe m ekene m ọnụ afọ m bụ Mrs. Ụmụzegbu Ogechukwu abụ m onye ụga so ihe ụmụnne m kwuru ebe a bụ ihe mere eme mana ihe m na-etinye na ya na-adịrị ihe ọzọ bụ na anyị bi n'ọba biri na ime ogbe a na-akpọ mkpụrụ dị n'ime Ụmụezebute n'ọba so from the best knowledge of me bụ na di m nwetara na 2 plots na 2012 anyị nọgide 2012 a jiri nwayọọ na-atụkọ by God's grace anyị rụta nwa bungalow ebe a biri na akwata ebe ahụ na 2021 5 years today ka anyị kwatara ebe ahụ then ị bịaziri nweta ana n'ọba kwata ebe ahụ anọgide asị gị a ga-akwụ ụgwọ nke a initially ị kwụrụ development levy ị kwụrụ for ana gị nwere akwụkwọ ihe niile zuru oke ịkwụ development levy wee develop obe gị wee kwanye ebe gị bie 1 year bie 2 years bie 3 years ịnọkịta abịakọrọ gị aka a ga-akwụ 400,000 asịgo gịnị were 400,000 kwụọ ihe na-enye nsogbu akịta bụ asịkwa na a ga-akwụ 2.9 million anyị nwere 2 plots ahụ 5,800,000 na ebe ibigo be gị since di m si na ụdị ike ya ha dịrọ this man bụ a kind of human being dị na-asị no to injustice si no to injustice ihe a dịrọ mma ka ndị mmadụ mbi ji bịa gbakete biri n'ime mkpụrụ every day na tax people are you trying to chase us away ụta ka ha na-eme abrag na ịchọ na a ga-eji bulldozer bịa bulldozer that place ọ bụrụ flat land anyị anasị ebe anyị si anyị gwa ha na ebe anyị ebe dị iche iche ndị mba ọzọ bikwa be anyị gasị ka anyị si bịa na mkpụrụ anyị bịaziri biri goro ana goro trouble
abịazi biri na ala be mmadụ butezie nsogbu otu a ka anyị nọ oge ọbụla ya dara ụra mechie anya akụrụ gị aka taa akụrụ gị echi so otu a ka oru di m bụ somebody abịa na-akwụ n'aka dị ọcha ma ndị na-achị achị ma ndị nọ n'ime n'ihe a na-eme adịrọ mma ya ka o ji bụrụ opposition ihe a na-akpụ ya n'ime mkpụrụ bụ opposition ya ka o ji dapụta na Tuesday ahịa ka nwoke mmadụ na-ejere onwe ya ka esi maa ya ọra kwatuo na ọkada na meshin ọnọ tia entamoto gịnị ka o mee before na-adị na news mgbara bịa nna kezi ya makwa ahịa ka ọ na-eje asị ya rituo ka ebe a na-eje ịnọ ndị arrest human being na-eme ordinary person ibe ya arrest ebe anyị na-agbara eje gbajere n'Ọba police station ebe a hazi anyị afụkwa tinted bus glass buru ha wee pụba anyị na-eti ololo na-asị ebe ka unknown destination anyị amarọ hearing anyị na-anụzi na ọ na Abuja ka ha Abuja ka a kpọrọ ha wee je 6 days today anyị na ndị di anyị afọrọ anyị adị ekwu anyị na-ayọ ndị Igbo ndị na-anụ olu anyị si biko Igbo bụ Igbo bịa nyere na anyị aka kpọtara na ya ọsọ na mkpụrụ ebe anyị bi ọ bụrụ na anyị ga-arapụkwa ihe anyị gote nwuru awa effort anyị rapụ ya wee na-achịkwa je bụrụkwa tenant ọ na-ewu irere ala na ọ na-ewutekwe gị na mmadụ nweta nwuru ebe ọ na-edebe isi biko gịnị ka a ga-akpọ nka anyị na-ebe akwa na-ayọ ụnụ na-ayọ enyemaka ndị Igbo na-ayọ enyemaka Igwe Ọba na-ayọ enyemaka Soludo our government unu come inside Ọba come to our rescue anyị na-anwụ anwụ ụmụ anyị na-anwụ anwụ ndị di anyị nọ hostage up till now biko ọ na-akọrọ m n'ọrụ Okay, ka m jụọ ọsọsọ nọ n'ebe a bụ ndị nwere problem. Anyị rikwa nne o anyị bukwara ibu ụfọdụ agbafuchago ụfọdụ ndị ejidere ụmụ nwoke ndị ejidere agbafuchago nwezi anyị na-ararụ na mkpọrọ village ịbata mkpọrọ kịta ebe niile dabi na anyị nwa bụ ndị ụkara metụ na arụ ndị eji ndị dị anyị menime ụfọdụ ndị menụ ndị ọzọ agbafuchago ịghọtago so amara m ihe a na-eme ama m ihe a ga-eme ọnọdụ dị otu a when we have gọọmenti n'ime mkpọrọ agbachi nkịtị na-eme ala awọ intruders na-abata na-eme ala ndị nọ n'ime ebe ahụ n'iyi ụmụnne m ndị Igbo ọ na-anụgo ife kwuru biko nụ ndị ọba ihe a ndị a kwuru biko nebe anya n'okwu a biko nụ nebe anya n'okwu a okwu a dị too much in fact okwu a ha na-ekwebara godo m akwala mana mụ na onwe m na I just dey control myself biko nụ anyị na-ebu ndị Igbo all of us we are one anyị na-ayọ ụmụnne anyị na ha si ebe ha si bata ana Igbo bịa na-develop ana Igbo mana ọ dị ntị njọ na ha bịa na ana Igbo na-alụ ụlọ na ana Igbo ndị Igbo akwa na-epesekut ife na-amata itife badị ọ dịrọ mma because eso m onye mụ na onwe m so ebunye n'isi na-akpọ ndị Igbo ha bata asụwa ana Igbo bịa na-develop ana Igbo bịa na-egara na ana Igbo bịa na-alụ ụlọ but why ha ji abịazi ha na-alụ some places ọ bụrụ this kind of thing ka a ga na-anụ ka onye ga-anụcha this kind of thing obi esikwa ike natakwa ana Igbo bịa na-develop ana Igbo biko nụ ndị ọba n'ebe a na-anya n'okwu a biko nụ n'ebe a na-anya n'okwu a okwu unu kwuru ebe a ama m ọtụtụ ndị ọba aga n'ihu unu kwuru because ama m na ọba ndị ezigbo mmadụ n'ọba buru ibu so I know that they will intervene in this case. I believe that Igwe Ọba ga-emekwa intervene in this case.